Obodoukwu has today from this ground to heaven as we mark almost the 120th celebrations of New Year Festival. Today, the traditional egghead, the King of Obodoukwu, is Edmund Alisiobi Mbachu II, Agbakwuruibe, the great King of Obodoukwu Gawaji, flagging of eating of our Deakas Cup. And by extension, today, our citizens at the Federal Capital Territory, Abuja, have our chief hosts, this arena, and the correct everything as it suits God. I would not have to say we have the able handwork of the inevitable chairman, Mbachu. He is also one of the conferees today. I will not say I cannot as a person in the house. I hail you. The King of Obodoukwu is Edmund Alisiobi team. Oka no be no joker. Blazers on the ground. Taught by the cabinet chiefs. The pillars that make the dynasty look stronger than I still. Here's taking compliments from the honorable chiefs and along with the citizens. Today, the 6th of August 2010, is a historical day in the land of Obodoukwu as we go on to witness the AYG Festival, almost the 120th edition of this great ceremony, started by our far ancestors, and today it is still in vogue. Instead of it being the way go on trying to make it look suitable. Agbakwuruibe, Mutano, Iṣẹ́ Pọ̀pẹ́sùwẹ́lù, Umudi Fẹ́, Mutano.
Solo. Ihe anyị ga-aba n'ime ụlọ ka anyị wana ji aha anyị kwuru gbakọ. Nwoke na nwaanyị ma ahụ isi ike nwoke ọbụla nọ nga na ahụ isi ike nwaanyị ọbụla nọ nga. Ihe m jiri gụọ n'ifo ndụ ka m ga-eji kpe nọrọ awawuo nwoke awawuo nwa ya ma nga ha awawuo onwe m. Papa m nwara ji nna m papa m nwara ji aka ajaghị dị n'aka nghọrọ ncherịka. Agwana m ji ya more than 20 years now. Na-ayọ Chukwu na ahụ isi ike na ndụ ogologo ọ na-edekwe m. Na-ayọ onye ọbụla adọ m hapi na ndị fada jiri ngana. Ịma ndị fada na-achị ndị kwere ekwe ma eze na-achị ma ndị kwere nụ ma ndị na-ekwere nụ. Unu anya unu ga na-eti anyị n'ekpere ka Chukwu na-eburu anyị ụzọ ekpere anyị azụ. Eze na-enweghị obi mgbaghara ma ọ bụ na-enweghị obi ọmụ ọ ga-atọ n'ike ikwu onwe vision necessary time na-aga because ụwa ibu ya n'isi ya na-anyị ya anyị wu ma tiwa onye ahụ hụrụ zoro ma ndụmọdụ m na-adụgo onye ọbụla ahụ onye ọbụla emehie ya bụ onye mehiere elu na ihe ahụ mere ya dị mma ịgbazie ya ekwere gị ma azụ ekwensị enyekwa ya obi ajụrụ ajụ gị sara bikọz isobe gị daa a na-asị Chineke ji ike niile n'ahụ na ihe n'ahụ na nzuzo ya gọziere anyị ji anyị m ga-awa kịta onye riri ya na ndụ ruo ya aka onye na-erighị ya na ndụ ruo ya aka mụ onwe m ga-awa awa agaghị m awa ugbo onwe m mazụ onye nwanyị ya gọzie ji ya ka anyị rie ya ọda anyị mana ahụ site na Jizọs Kraịst bụ onye ọhaneze ọkụsụ wee dị eze Obodoukwu awa na ji tata bụ 5th August 2010 ọ bụ efu ka a na-eme
is Epoch Search Television Obodoukwu by Obinna Agba Jr. hosting and recording at Obodoukwu New Yam Festival. The Epoch Search Television is a new dynamism in this community. This is an annual event. It is a gathering of all people, of cultures and tradition of this great community. We want to thank you for this singular opportunity granted our people to come together from all walks of life, from different shades of opinion. You can see color, you can see tradition, you can see galaxy, you can see royalty in the New Yam Festival. This, like I said, is brought to you courtesy of Epoch Search TV Obodoukwu by Obinna Agba, reporting Nuelo Koli Okuaha for Obodoukwu. Thank you.